ọ bụrụ na agbaghị ụzọ were mgba anaghị echi. Ekele m ndị otu IPAC bụ otu jikọrọ otu ndọrọ ndọrọ ọchịchị niile n'ala anyị nọrọ na nzukọ ha ụbọchị 5 nke ọnwa 3 afọ 2026 na Abuja jụ iwu nhọpụta ọhụrụ ala anyị 2026. Ya bụ nzukọ nọkọtara gụpụ onye APC kwuru na ya bụ iwu nhọpụta gbara ọlụ n'ịma atụ. Ha kwuru na edere ya ede na ya bụ iwu emesịa nhọpụta n'ogige polling unit ziga ka nhọpụta si gaa n'agadaga onyonyo IREF ụlọọrụ INEC ma ọ gaghị ka ọ dịba mgbe ọ gara, na-enye ohere maka mago ojoro na wuruwuru na ụdị nọ n'ogige ngụkọ ka nhọpụta si gaa n'ogige polling unit gbakwunyere otu ndọrọ ndọrọ ọchịchị nhọpụta atụnyere ya maọbụ wepụ ewepụ. Ndị IPAC kpọziri oku ka ndị ụlọ ọgbakọ etiti megharịa ya bụ iwu ka ede ya ede emesịa nhọpụta n'ogige polling unit ziga ya na onyonyo IREF INEC ma ọ gaghị ka ezigakwa ya ozugbo nke ugboro na-abụ maọbụ na ọ gaghị tụọ ọnọdụ ziga ya na ọ ga-aga na-egbughị oge maka na ọ bịara ahụ ịhụ mpaghara ala anyị anaghị enweta nzikọrịta ozi. Ha na-egosi na ọ bụ ime ya otu a ka ndị obodo chọrọ. Ha mere ka ọ pụta ìhè na ọ bụ mmasị ha, tụmadụ n'oge ndị ụlọ ọgbakọ etiti jere ịmata ihe ndị ha chọrọ ka ha dị na ihe ndị ha achọghị ka ha dị na nzube iwu nhọpụta ala anyị. Ha bụ ndị otu IPAC na-egosi na ọ bụrụ na ndị ụlọ ọgbakọ etiti ahapụ imegharị ya bụ iwu ka ọ dị mma bụrụ ihe obodo kwuru, na ha ncha beresọ APC agaghị esobe nhọpụta n'ọnwa mbụ na ọnwa abụọ afọ 2027 ka APC mee ya bụ nhọpụta naanị ya. Nke a bụ n'udo ntụkwọ bụrụ rie sọsọ gị baji ihe pụrụ ịkpata tika tigbuo na tisaa. Anyị wee na-akpọku ndị ụlọ ọgbakọ etiti na onye isi ala anyị ka ha jiri mmụọ tagbo na osita kwọọ mmiri mgbe ọ ka nọ n'ọba ọkpa site n'isepụ aka enwe n'ofe. Wuruwuru ojoro na magomago na-enye ohere ndị erughị ogo ichi ọzọ chie ha gbara eriri ọzọ n'ikpere. A na-ahụ n'aka ọlụ ndị ọchịchị n'ala anyị ọdụja aghara ikwe na-akpata ihe isi ike nakwa aga ndị ọzọ dị iche iche. Ghana, Liberia, South Africa ma Kenya esonyela na ndị na-eme nhọpụta serere were wuruwuru na-adịrị ezigbo ụkọ, ma ya bụrụzikwa Naijiria nga na-asị oke osisi Afrịka n'ọnụ. Abụ m Chukwuma Ogbonna. Onye ọma, kedu ka ozi igwe a si masị gị ma ọ ka o si masị gị? Biko mee ka amata n'ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.